Gọọmenti Anambra State ka onye nọ n'isi ya bụ Gọvanọ Charles Soludo kwere nkwa ịkwalite mmepe nke ụmụahịa ya na ọdịmma ndị Anambra. O kwupụtara nke a na ofere pụrụ iche achịkọbara na Old Mercedes Spare Parts Market dị na mkpọ nke kansụl ime obodo Idemili North. Emume ahụ bụ ofere na-asọghị ụka onye na-eje nke eji wee malite afọ 2025 n'ozuoke wee nye ndị na-azụ ahịa n'ebe ahụ. Ndị bịara gụnyekwaziri onye ndụmọdụ pụrụ iche nye Gọvanọ Soludo n'ọnọdụ azụmahịa bụ Evaristus Ụba. Ka anyị sonyere onye nta aka anyị bụ Chibụzọ Obidike maka akụkọ ahụ n'uju. Ọ na-agwa ndị na-azụ ahịa okwu na ọgbakọ ekpere ahụ, Chief Ụba kọwapụtara mkpa ọ dị iji udo nakwa ịdịkọ n'otu n'etiti ndị na-azụ ahịa iji wee wote ọganiru n'ahịa ha na-azụ. Onye isi oche ahịa ahụ bụ Chief Martin Ezokeke gosipụtara obi aṅụrị ya nyegara gọọmenti steeti a maka ezi nkwado ha na-enye ha. Ndị nnọchiteanya ụlọọrụ Anambra State Market Amalgamated Traders Association (ASMATA) ya nakwa imerime ndị eji okwu ha agba izu bịara na mmemme ahụ iji wee were anya ha kirie ya nakwazi kọwapụta etu a ga-esi zụọ ahịa n'afọ nke a abatara.